Igbo mụrụ nze, Igbo mụrụ ọzọ, ekene m. Asị m nke onye shiri na zere, asịkwa m ebe bere ugo bere, nke si ibe ya ebe, asị ka nkụkwa ya. Ụmụnne m ndị Igbo, onye nji were eme ife onyonyo bụ nwanne anyị nwoke a na-akpọ Maazi Ọnụebu Timoti. Unu nere abalị one ma one gara aga ife onyonyo nke o mere nke na-efegharị n'efere mba ụwa. Ọtụtụ na-akụrụ ya aka, ọtụtụ na-etokwa ya, ọtụtụ na-asị ya nwanna n'ikwute ya. Mana tata ka m bịa ka m mee gịnị, ka m gwaziere ya onu. So inweta ife ozi a, biko kaba arụ tụsara ya, kwee ka o rue nwanne anyị nwoke ntị. Nwanne anyị nwoke, ịgbọrọ ife ewu na-eri mana ịdara ada okwu. Ịma ife wee sị gị na ịdara ada okwu na nke ikpeazụ bụ na ịnọketezikwara kọtọbezikwa njirimara eji wee mara ndị Igbo n'ife gbasatara ọdịnala na omenala Igbo, dịka isi wee kwu na ime theologies, gụọ akwụkwọ dị iche iche, mana ị mara na ị na-egbu onwe gị mma n'ọkpa gị. Ka m kọwara gị okwu a, mana tupu m agawa n'iru, anyị kwenyere na anyị nwa bụ ndị otu Kristi by baptism. Ịbụ onye ụka, nwa bụ onye ụka, mana ndị be anyị si atọwa ụtọ si wepụ ahụhụ. Ife nji bụ gịnị? Okwu nke onye nwe anyị, okwu agbamume nke a kpọrọ akwụkwọ nsọ. Mana ka anyị gwa gị eziokwu, n'ime akwụkwọ nsọ anyị ga-agụpụta ya odo oge anya, maka na o nwere oge ikwukọta sị na n'ụdị a ka anyị ga-esi wee ganya bụ ife. Kedu ihe kpatara ndị nna nna anyị fa oge fa na-eme ihe ọma na fa amaghị na ụgbọelu dị, na ha amaghị na hospital dị, na ha amaghị na mmepe dị, ọtụtụ imerime dị iche iche. Mana ajụjụ m chọrọ ịjụ gị, ị ma na ndị nna nna anyị fa eme gịnị? Emepụta ogo ife a na-afụ anya tupu ndị ọcha wee bata na be anyị. Ị na-ajụkwa onwe gị ajụjụ, kedu ife kpatara ndị ọcha ji wee bata n'ala Igbo? Ị ma ife o tekiri ndị ọcha iji wee mee gịnị? Iji were meri ndị Igbo. Ị mara ya bụ ife, ị na-eme na ime history, na ịma culture, na ịma tradition, na ịma custom of ndị Igbo. Ka m gwa gị eziokwu, ndị Igbo adịbuole na mbụ practice ife a na-akpọ civilization. Mmepe ndị Igbo adịwago kpụtọrọkpụ. Ndị Igbo achọpụtawago, mepụtawa ọtụtụ ife a na-afụ anya dịka ịkwa nka na ụzụ. Ka m jụọ gị, ị mara ndị Igbo bụ the science of the old. Akpụ ị na-eri ka ebe o si, ji ị na-eri na ede ka ebe o si, nke ị na-asị na rice and salad, si onye mihama nwaanyị eji wee ribe rice and salad and so many things i kwuru. Mmanụ Igbo ị na-alacha ka ebe o si, ude akị na ọtụtụ ihe dị iche iche ị na-eri, akịdị, ogiri, onugbu, ede na ọtụtụ imerime ihe ndị ọzọ, kedu ebe o si? Ka ndị chọpụtara ya nụ, nke ị na-ekrem na ịdị more wise and smart. Ka m gwa gị, nnukwu nna anyị, ka m gwa gị, maka abịa ka m gbaziere gị onu. Ndị be anyị ahapụ, ọ bụrụ na ụka abataghị na be anyị, ị mana tata mụ na gị nọ n'ife wanụ na ndị nna nna anyị fa agago ebe dị anya nke ukwuu, nọ na ndị ọcha apụgofu na ọgụgụ isi na amamife ndị Igbo, na nghọta ndị Igbo, na nkwenye ndị Igbo dị n'ogo dị elu. Fa mee gịnị? Fa chọwazie ka ha ji esi wee wuo mee gịnị? Buda ndị Igbo, ka ha ghara ịmata ife ha kwesịrị ịmanụ. Oke, ka m jụọ gị, abalị one ma one gara aga, oge e mere ife gbasara COVID-19, ị na-anụ maka Gaddafi? Ị ma na Gaddafi ji ife gbasatara mgbọrọgwụ wee chọpụta ife eji wee gbochi maka ife a na-akpọ coronavirus. Kedu ife kpatara ndị ọcha emeghị adopt? Maka gịnị? Na ọ bụ onye ojii, na ọ bụ onye Afrịka, na fanwa ekwenyere, maka na ịbụ nri kredit an African man, ọ dịzie ka ọ dị agafanụ. Okay, ị na-ekwu in terms of technologies and less of them. Ị ma na ndị Igbo na ndị be anyị fa agago far in terms of it. Egbe ntụ na mkpọnana na ọtụtụ ihe dị iche, ndị ọcha kụziere ihe ndị Igbo. Nke bụ ajụjụ m chọrọ ịjụ gị. Ọ ga-amasị m nke ukwuu ka ime gịnị? Ka inye m ọsịsa ya nụ.
ụmụnne m biko tinyere m ọnụ n'okwu a gbasara nya kwee ka ozi a rue nwanne anyị nwoke bụ Maazi Timothy Ofegbu ntị. Ana m abịa na-agba nke abụọ ka anyị dọwa agụ ọnụ. Cheta na onye gịrị ya na-akpali ogbugbo bụ Maazi-UC. Ọ bụ na mbụ ka ị na-afụ ife ozi m, asị gị nnọọ sonyere m, gbasara m ozi ma gwakwa m ebumnobi gị n'ozi edemede. Echefukwana ịga na my YouTube page ka itinye m akara subscribe ma gwanyere m igwe ozi gị oge ọbụla m wejere ife ozi ka ị nwee ike ije gere ya. Igbo makanụ ụmụnne m, ndewonu.